ụmụazị ịmụrụ amụ ma ọ bụrụ na achọ nna ha afọ ya. Igbo mụrụ nze m ọzọ na-atụ inu na-asị na nna gịnị mere nwata na-enweghị nna anaghị eji ọsọ agbakwuru okwu na ụka. Yes, maka o nwere ebe ya ebe okwu na ụka rụ asị gị kedu onye nna gị bụ ihe akpọdo onye dị. Mgbe o ruo n'ịkpọ nna gị nwa bụ nwaanyị ka m na-ajụ, mgbe a sị nwata nwa gị ji akpọta papịa onye ka ị ga-eje ịkpọ? Ị akpọ onye? Na asị nwa gị na jee kpọta nna gị andị gị onye ka ị ga-akpọ? Ịkpọgodu nwanne di gị mgbe o ji nwee efe ka ọ ga-eji bịa. Anaghị azụ okwu ego wuo ozugbo mmadụ ịkpọ mmadụ okwegosi gị oke na mmemme ya ada eje onye eje. Ị ga-akpọ ọgwụ okwu jee kpọọ nna gị. Biko ka anyị zagodo ekwentị a. Hello? Nne na-ekwusi ike. Good morning. Biko eso Enugu ukwu wala akpọ gị. Okay. Enugu ukwu. Okay. Daalụ. Ọkpa m bụ Uju Elizabeth Nwonu. Okay. Daalụ. Chineke nna gozi gị n'ọmarịcha nkụzi anyị na-aga akụzi na ndị efu oke ọfụma. Daalụ. Abụ m ewido. For how old? My brother 15 years now. 15 years. Chai, very sorry. Kedu challenges? Kedu ihe na-echere gị aka mgbe anyị fọrọ mgbe di gị nwụjọsọ sense gwa ya eziokwu otu ọ na-enwere onye n'afọ gị. Kedu ihe ngabiga ịfụrụ dị ka mmadụ ma ọ bụ ihe gị na ụmụ nwoke jere? Ọ dị ọtụtụ. Na-enye anyị ofu ofu. Na-enye anyị ofu ofu. Ya ga wee bụjọ nke duru ihe na-agụ na m na-agụ ebe ụlọ abịa dị ụlọ dị rụba ebe na ọ mara mgbe o yi eri ya. Ihe anọ sometimes o nwere ike ịgbapụ nwere ihe ụmụazụ yi eri n'elu anyị na aka ọlụ efu ndị ka nna alụ sometimes ọlụ adadị ụgwọ akwụkwọ dị ụtọ anụ onye ka iyi agbapụsi anyị gị obie gị ebinye tinye na nwere eke ọghọm. So the challenges na-enwe o nwere time o yi eruo ile anya na esi onye gị na ya ga-akali ụka mgbe ihe ga-adakwasị gị ịba anụ ụlọ mechi ụzọ na-ebe abụ ị na-akpọ Chineke nna m ụlọ ozugbo. Exactly. Mana thank God for today ụmụazị ewepụta gị isi. Ọnya ka m kwuru so asị m na ị ga-ema nkọchi ya tele ụmụazị apụtakwuru n'ọkpa ha. Ịma n'ije ahụ tele ụmụ ga-apụtakwuru n'ọkpa ha. Ọ bụrụ na ụmụ ga-akwụrụbeghị n'ọkpa ha madam ị ya akata ntu na-ekwu ana m anụ ibe. Ha apụchabeghị n'ọkpa ha. Yes, mana kai mana ọ dị mgbe ha bechara mfe. Yes. Ịghọta. Yeah. Ọkọsị ihe adịrọ ha mmadụ ihe adịrọ ha mmadụ echi onye nwere ammadụ echi onwe. Yes. Mana na na-ekele Chineke na onye wepụtara gị iji wee na-akụziri anyị ọtụtụ ihe ka ọ bụrụ ibu amaghị ibe ezie. Anyị na-ekele gị madam. Madam o nwere ihe ọzọ nche ịjụ gị maka ihe anyị na-ebe a bụ reality experience. Mgbe di gị nwụ ha old ka ị dị? Okay, adị m 20 years. Thank you very much. Since di gị ji wee nwụ ịbago into relationship? Abam after 2-3 years. Yes. Kedu ihe nwere ike ịgwa anyị mgbe anyị nọ into relationship with another man na abroad gị? Kedu ihe efu bite? Akali no one time o ye go onwere financial support. Only mara no onwe family. Ya ile kugine family. Number 1, kedu ihe ọzọ efu? Number 1 bụ na ihe ọzọ m na-afụkwa bụ ịchọ ka gị na ya kparịta nkata o nwere ihe aga ọzọ basa ka gị na nwa dị karịa ụka tụwa alụ ka a ga-esi menye abụ ife. Ọ nweghị na ya nwere time. Kedu ihe ọzọ efu? Ihe ọzọ fụkwa bụ ịmọrọ n'ụdị the other side. Yes. Yeah. The other side of nke nna bụ o nwere ike kwubie gwara gị nwa sị na efe ya adịrọ ife na nwere ndị time ahụ
Yes. Akwụna na anụ ihe ọ na-ekwu. Ọ ruo na ihe gbasara ego, omeodo nwere ikwuo n'ozu ọ jụọ gị ọ na-emarọ na ya nwere ezinụlọ. Ịma na o nwere ezinụlọ. Ọ ga-afụta ya n'aka ka ya bụ inyere gị sef da gị kelee chi gị na ya bịa na ndị nwere ajọ ọnụ. Nke ịtọ, den o ruzie na mmekọ nwoke na nwaanyị, ọ bịakwute gị for fun. O nwere onye bụ ụmụazị n'iru akwụkwọ ebe a. Isi na onwe ka o sitere ya eleghị anya na ịnọ na mood ma ọ bụ na ha adịghị. Ọ gwaghị okwu ya pụta gị ọya n'afọ. Otu a ka ọ dị. Den ọtụtụ mgbe ndị be anyị so n'onwe anyị na-akọta ka esi arị ya. Ọ bụ ọzọ gị ga-agwa ya ka ọ ga-esi na-ejekwu n'ọnya ya na-enyezi gị ọtọmatụ nke o si chọọ ya. Ihe m na-ekwebe a bụ reality with widows. So ị ka na-atụ nkwenkwe ịmapụta ka ị na-akwado onwe. Yes, ihe anyị na-ekwekwu ya bụ onye a na-akọ na ihe ọ fụrụ di ya nwa the age of 20 good years. Antina aga n'ihu anyị na-anụ ihe na-ekwu. Yes, ise. Ọtụtụ mgbachi ka njọ gị mgbe ahụ ị nọ 20 years a ị nwere mmasị ịnụgharị di mana ịfụrọ di. Ihe mere bụ na anyị nwere ụmụazị n'oge ụmụazị tiriri nna achị ụmụazị ise so enwere m mmasị ịnụgharị na ka m nọ n'ebe ụmụ ọnụ. Mana n'obi gị ọ bụrụ na onwe ka isi fụ nwoke dị capable mgbe ahụ dị young, nwoke na ọfụma bụ ọgaranya nwere ego si gị na ya ya take property of ụmụazị, enwere mmasị ịnụgharị di mgbe ahụ. Ọ ka mma ya ka m ji sị gị exactly. Onye ka m ji sị gị na ọ na-aka mgba ị na-efo nkịta akpa ị na-egosi ya ka ọ ghara ịdị ka ị na-akọ ya ọkọ. Enwere widow di ya nwuru n'oge na-achọghị ịnụgharị di that don't want to remarry. Gosi m widow ahụ. Kọma o nwere ike klaasị ọ chọrọ abịabịa. Ma ọ bụ naanị ọfụ na ọ mụrụ ụmụazị rinne and enwere nwoke ya ekwe ka ọ chịrị such ụmụazị 4, 5, 6 bịakwutie na bie. Mana onwere widow na-achọ ka mgbe ahụ ọnụgharịa dị antidalụ biko ewe n'iwe. Ihe anyị na-ekwu bụ reality with ihe na-eme eme. Anti how old ka ede kịta? I am 42 now. Ngwa, which means he has been into widowhood for good 22 years, right? Yes. Another question, biko, be truthful to yourself. Ọ nwoke gị na ya bidoro mgbe ahụ ị bidoro ime ọyị ka gị na ya yiri n'isi ruo taa? Mba. Ifuru ya? Body count follows widowhood. Especially widowhood without finance. Una aya anụ nka. So nka aya gbaghe bụ if my husband marry her, I divorce and I separate. Who is fooling who here? So nka ka aya anụ. Adị m epenti kwu okwu. Ya ka ndị jụọ ya, that 20 years adịghị nwụrụ. Ọ nwoke gị na ya bido relationship ka gị na ya yiri ụkọ. She said no. See, I'm like na-ekwu ihe dị ka I can never go back to widowhood again. Onye nwache no 20 nyam kwasa ya n'enu ya. If for that white, you no go enter my body again. Till 94 years. Yes, experience is the best teacher. Oburu onye kwuo ki motere onye ahụ na-efu. Auntie m dalu o. O nwekwa ndị ọzọ. Hello? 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 Auntie Pugo? Mba, anọ m. Okay, cheka nke ọzọ ka onye ọzọ bata. So, ihe anyị na-ekwu bụ reality times and experience with widowhood. Okay, another person. Hello? Biko na-ekwusi ike o madam. Hello, good morning. Good morning. Ke kunme. Adem. Ke bi si akpa anyị? Ọnịcha m kedu ị nwere ike. Are you a widow? Yes. Ke mgbe di gị nwụ?
October 2015. Yes. Okay. Can you hear Gabiga? More here for Tago. They come mad. Widowhood abụghị ọkwa gbagada anya onye na-akwado ịpụta ya pụtakwana nwanyị ka di gị nọ gị n'akụkụ nwekwa mkparị ọbụla nwekwa onye ga-agwa gị okwu enyi ha ịtọwụ na nwoke a shi mara na anaghị ụbụrụ na-atụ oyi onye ọbụla tie nọ kịta ya jidesie tie nke ana m agwa ya ụmụ nwaanyị dị adị ajụ ọnụ na ihe m na-agabiga more especially mgbe nwoke na nwoke Osu udo ye ha no na gbuo nwụọ. Na gbuo ebe ha. Iwa ebe ga-ebido, iwa ebe ga-aga. Onwe ndị ji ụgwọ, ndị ji ụgwọ, the little thing enwere edebere ha wekọrọ ihe a ebe empty handed. Ichine aka na be na agwụgharị. But thank God o karo ndị mmadụ dị ka gị. Thank God na o karo ndị mmadụ dị ka gị na-abụ nkeji okwu ọgba mgbe mmadụ enwere hope. Ana m ekele Chineke ọnọdụ abụghị ezigbo ọnọdụ. Dị ọnọdụ jọrọ njọ. Ọ bụghị ezigbo ọnọdụ. Ọba Krismas ka ibe m na-akwado kele vileji m na ebe ka mma abụ ụmụazị m wee na. Ebe ọ ga-abụ na na-atụ gị enyi bụkwa enyi di bụkwa di. Enyi bụ enyi, di bụ di. Agụkwara ya jụọ mụ eji wee meta wee mụọ iyi wee si na onwe ihe ga-eme ka m enyi na ndụ ọzọ. Let God be my husband because na enyi nke dị a kacha njọ. Ọ bụrụ na enwere woman gị na ya na-akpọ na top your best friend. Mbachi ka m bịa saịdị ahụ ka m nyetụ ha gee ntị mgbe ị ga-aghọta ọkwa ịfụrụ ndị a gị na ha na-eme ka agbara ụmụ nwaanyị ka nna ya eje na mgbe di gị nọ ndụ chọọ dị ya afụ echi onye ọbụla ebi ya na nwezi onye ya afụ kpọrọ di ya na kpuo ịbịa karịa bie sef ọcha ma ọ dị eke ị na-achọ yes. At the point, I decided to cut everybody. No, way. I'm gonna come on my lonely wall. Yes, they will isolate you. How can make it isolated? Oh, Meromo, how we can have life? Yes, one of them they not only. Our mommy. Ha no zia or this year haketa ko when so nya ba sa ta ngwa we onye obona isi no ya because come on e ma be isi ozigbo for 4-5 years e mam e bia nu ga ebe mbi e bia go bem kiketa ka e fose no nwe go de ke no e we no Omo onye gwara m dey before it 2018 na this year don't you go dey na ha puta this year dey mana na dey well challenge na ma puta nie me ji aputa let's eat for bigger television for my best friend. So now I go home, I don't have something good. Want to charge the television for my mama here. Apart from that, I can't do. Ọ na-eme mfote o wee chi ya emo ofotero gị ja ike ụwa agwụghị o nwere onye tiri gị ihe enwere onye gịnị ya kọrọ ọnụ enwere onye nọ ike ụwa agwụghị onye achọkwa ịnụ ọ hapụ gị ehe ihe iji prefer polygamy now because of n'inwego that experience onye enwebeghị ya ekwe mana to me ọsọ gị kpọrọ mmadụ 90 tụkwasị ya n'elu that one no concern. That is life. Daalụ. Nsogbu daalụ sọ o eme m ngwa o ka anyị nabata onye ọzọ chetakwa na anyị ka nọ n'oge ajadu ndị be anyị si na ihe hifuru ụgbọ ọsọ ka ọkụkọ fụrụ na-atụ ọnụ ọ ihe ọ ga-abụ a sị na ọkụkọ ara na-akpa afụbe nkịta mmanya na-egbu ị nwere ike ikwu ihe ọbụla na-enweghị ihe ọ bụ ụfọdụ na ọ nwere meseji gbatara ebe a kịta na m na-ekwu sọsọ ụmụ nwaanyị na ma na-ekwukwe ụmụ nwoke m na-ekwe maka ụmụ nwaanyị biko ekwuru m si n'otu ọ dị na nwoke ka ọ dị na nwaanyị mana ihe anyị na-ekwu bụ widowhood reality experience
anya no n'oge o nwere ma na-asị ihe anyị na-akọwa oge ugbu a bụ kedu ihe ifugoro kemgbe di gị jiri nwụ. A na-ekwu okwu aka nsị a na-atụpụ nkịta akpa ị na-egosi ọ bụ dị ka ị na-akọ ya ọkọ. A sị na ndụ gị na isi kara aka na-aba n'ụlọ ọtụrụkpọkpọ nne na isi kara gị Widowhood pịa gị sụọ ukwu na anụ. E nwere ọtụtụ dị na-ebe di ha nwụọ ha esi na mmadụ pụọ. Ihe anyị ji bido ikwu ọkọ ọtụtụ n'ihe a m jisi ka m were fon ụfọdụ onwere ha nwee ike apụtanwu n'ihu akwụkwọ kwuo ihe dị otu a. Kọkụ okwu si gịnị di ya nwụrụ at the age of 20 or bad relationship after 3 years. For 22 years now she's a widow. Can you say onye gị na ya bido relationship ka sị m no. Now tell us your experience during that relationship. O nwere ihe ọgwụ ka ahụ ga-agwa gị ịma na di gị gwa gị ya iman but you have to endure. Hey, biko ka anyị nabata onye ọzọ. Ee, kọla karịa ebe a. Ị ga-edi ya o wekarịzịa gị wee sị enough ka izuoro onwe gị ike. Yes, ụfọdụ ga-emegide gị ihe like what widow is telling me na-agwa gị na ụdị na ya na-enyere gị aka. Hello, ending gba kpọchi ya o kpọchi ya. So kedu ihe na-achọ? Ọ ga na-agwa gị bụ ọ dị ya bụ inyere gị aka. Then o nwezi mana nke a n'ikpeazụ ka m ma akụzie. I heard this one from my grandfather. Ọ na-agwa nwanne ya nwaanyị. Get you. Hello. Hello. My dear, good morning. Good morning. Good morning. After we had a program on the Widowhood Foundation. Yeah. Yeah, bro. Aburo very being a widow is not a aburo kwata kile bwangada ya short. Biko afọ one ka ede madam. Adim 42 years. Okay. How old ka ede mgbe di gị nwụ? Adim 32. This is 10 years. Hey. Now wow. Nne ngwa na-ekwu. I na kwa the balo. So no nyawa. So ije adrezi. Cha. Advice na yo nwaanyị be mbu widow. Anyị kaba ila abaye. Advice na ya ha bụ na ije adrezi. Ị ga-afụ isi na ọka ka imewe eyi nwoke. Ị ga-anọ n'ebe ị na-eme eyi. Enwere ike mụsọ ya akpọ gị na phone say my love, my wife. Ọ na-akpọ gị okpekọpọ gị baby. Oze nwunye ya my love. You are not getting feeling bad. So you only give me tell you you only give me to the kadiga. You are giving me back my then you go baby. You are unya with my love. I'm gonna be quite snogging. You go to this woman where no liability call. Another person. You say go. You just bro baby. No one no for yesterday. Woman. Jide dia na keke na chebai na jide dia na keke rush and you man say kedi enemen say I'm the one calling you come o say mo one we say kudi one ni be na akogo say o ye bu one ibe say they come here they would hear the kadi no one they would hear that ready no one o say no come on no wulawo say come my na widow come nye gi lecture o say no come on no wulawo say ni di wa wo itagide to follow waje. Nothing they kill you, they kill you, the companionship alone is enough. It's like that full what you want to have. It's a broker, each and every till like something. Say not drop easy. Exactly. This woman on it, say, calm down, madam. I'm making lecture. Calm down. And what they say business no. I'm a million money and not easy. O want to school giwa. O makaya sabwa giwa. You want bona giwa. You know, tiny back one day. It's not easy. It's not easy. It's not you when you want it. After I'm going to move here in a good so very move. All my friends also. When I came for no one just like I'm doing more the child come. No one I don't have friends. I'm not going because when I keep on so feeling of the cage charger. Never again a letter. So it's not easy. I'm advising Mandidi Hano. Mandidi Hawala. It's not easy. All of that. One of the man they wish my enemy. All of that. One of the man they wish my greatest enemy. Yeah. It's not easy. Honestly speaking, on a phone enemy.
It's not easy. My big back one day, my union. So I'm not sure you with Igbo. Network. People who go to Reagi, or don't buy it. Put you who go to a bicycle. I will not care what I can in our mambo, Gaji Nume, or the reason. But way story to tell, or you get your womb go. And I want to show you so much. There's Bottega, but I'm show you. Gaji Nume, I'm a hustler. What is a killing? I'm a hustler. When you're man on your mindset management. So, when you're going to be with on this platform, Gaji Nume, all the other Kenyan, all the Kena Posa, all the Kena Posa, just Gaji Nume here. Don't look at anybody, don't look at any man. Don't focus with any man because when you have the Jew, so you find you beautiful BK Canada. When the person waiting on us or not, it will be culture, the way he was also. So, even a single one, Gaji Nume, what advice in the young one, even. And I cannot want. So, where do you go for my way to get it? Everyone will wait a year. So, Ai, ọkọtụ biko ọ bụrụ na unu n'anya unu anụ ihe nwanne anyị nwaanyị a na-ekwu. Ọ nwere ajụjụ ọzọ m chọrọ eji ya mana ọ bịazi pụọ mana ka mkpochi ya azụ. Anyị chọrọ okay. Ihe ọzọ ọ na-akọ ihe nya nwafu bitetugo. Ịfụrụ ya na onye nya na ya no ọ kpọọ ya bebi ọ kpọọ nwunye wife. Kedu iche? So and o mee ya ahụ ajụbi ya oyi. Anyị ncha bụ mmadụ. Anyị ncha bụ mmadụ enwere ọtụtụ ụmụ nwaanyị ndị bụ ezigbo mmadụ ndị ịgba n'ezi adịghị nọ ndị na-akwado onye ha echebeghị ya n'echiche anọkata asị nọ ha na nwoke ọzọ na-eme mana elo nne ngwakwutọpụ okay ngwa no problem so ọ bụrụ ya mana o mee ike agwụghị ịkwụrụ ya amegha agha gị na onye asekwa onye ọzọ abịa ihe anyị na-ekwu okwu ya taa bụ reality of life with widowhood. Ọ ihe anyị na-ekwu maka ya biko tinyere anyị nọmba ya eji wee nweta anyị ebe ọzọ anyị chọrọ ịbịa kịta bụ kedu ihe nwaanyị na-agabiga ka ọ nụcha akọwa masị enwe widow achọghị ịnụgharị di. Let me shock you. Onwe widow no early 20s early 30s 40 na-achọghị ịnụgharị di mana na ihe na-abụba problem o nwere ike ọ mụrụ ụmụ nne and enweghị okorobịa full-fledged man na-eme ọgbọgụ ga-abịa n'ụra ọ ndị gbagotego na age ya and ndị na-edosipụla agbagote na age o nwere ike ọ bụrụ na onye ahụ anụgo onye ọcha chọzie onye ya na ya ga-eji wee mee happy ending. Ma agba gị ka ọ dị na ọ bịago hello advice na ya ndị di ha nọ chekwa dị gị echekwa amakwa na ya na pass through ọ dị ọkwa isi ọnọdụ ha bụrụkwa ọnọdụ na-ewu isi onye iro m is not easy maka ndị di ha ya nọ asị gị anụmadụ anụzi anyị kwere oke isi na dị mapụta ụmụ nwoke mee gị ya ga-eme gị etitoru ego etitoru ihe a ga-eme gị ama ndị mma gwa gị ka bicycle gbakọta gị dobe one side isi na ibe widow na ị chọrọ ka iji nwere ike ka ịgbawa ego ime a na-egbuko onwe gị nụnụ ana mgbe ji ụdị ego awa wee zụ adị aba uru ya advice nne ya onye ọbụla be widow na-anụ olu m ma ọ nọ na this platform nne m na ji n'ogbe nwa mbọ iji eteka biko o nwere ajụjụ ọzọ anyị si na kedu ihe ị nwere ike ịgwa anyị gbasatara relationship mgbe di gị nwụchara ịba relationship yes mgbe m ụwa aba m relationship Chineke nna be aba m relationship mgbe m kedu ihe ịfụrụ ihe onye ahụ ga-eme bụ ọ bụrụ na gị na ya na-abụ bido dịba na mma dị na mma ọ taa gị ọ dị eke owego nwaanyị ahụ eze disturbance ọ na-enye ya nsogbu ọ na-akarị ya ego ma ọ bụ aghụghọ ịkpọ ya na fon ọsị gị ụlọ na mitin na Abuja ịkpọ ya na fon ọsị gị ọ na-etisi fon ọ na-edischarge gị n'ime onwe gị ịbata ị na-ebe akwa ime ndeere. This is reality. You can't control it. Ibebe akwa. Ọ bụrụ na ịmapụ na ịma nne ya ifuru ya because ịchọkwa ụmụ gị rie nri ị na-asị ọ bụrụ na ịmapụ ya ifo onye ahụ ọnụ ya ịba ịkwa na another relationship gị na ya ekwere ihe 2 years or even 6 months ma ọkwa gị obi gị na ya nọrọ because my wife is calling me
silver. Onye ga-eme gị ka di gị n'ụwa. At all. Di bụ di, enyi bụ enyi. Ị agaghị eme gị ka di gị n'ụwa. So I go ahead and do it. You want to advise. You have to sit up. And even also the one open an album with something doing. No matter how little, have something doing. What am I telling you? Yeah. They get decided to win each other in a. You know, with what am I telling you? But someone had a widow with nothing. Definitely, you don't have any option now. No loyalty. I loyally working and that I guess never take it up. But when you compose yourself, not do the hustle and now no matter how little business or not to begin it. Now washing boy, you see the winners on get your chin camera. Yes. Okay, you gaga. What is the show mark again? But all part came up with you, okay, Fagalewa. One day we're working in a book. Working in a book because he got no giggle here. Who work here not barely, no mind the Benona. I bet they would get a Ficaliaca, when you have a spare tire. You are Buzel Tire and I every time. Mom not or go, I think with a mom not or go, everybody should be careful. Very. Please, my fellow widow, everybody, be very, very careful. You're bully hustler. Now, have something doing. Not advice in that drop video. Have something doing. Did you have no? On a boom because I'm a million here for 10 good years now, and I know what I'm passing through. You know, I every day, every minute, I pray now. If you don't plan well, you have problem. Yes, you plan to fail. Yes, if you don't plan well, you have problem. You have serious problem. Please, my fellow widows, everybody should be very, very careful. Me and you for an quality but don't just be cheerful. How to we mess you up. Mess you up and don't fear. And we get very kadiki, and we had the casino one. And we had the casino one since the moon after the Moedikia. Till so, I could check the moon one or 4 years game me on and to in the mind. A yaman and the guy in Rako, why was the Benono? Okay, the guy in you. But why was the Benono? I not saying I'm taking away with what they go to hell. Because we are no, we know you gave it. We know you gave it. Now, ọ gwara ajụjụ ọzọ m chọrọ ka anyị jụọ gị. Mgbe ahụ di gị nwụrụ epe ka dị 30, 32. Nke iji bụrụ mmadụ, ọ bụrụ na onwe nwoke bịakwutere gị for marriage, a full-fledged man nọkwa ọfụma dịka nwoke si anọ, ị ga-enwekwa mmasị ịnụgharị di? Ịnọrọ ya kịta? Onwero widow, enwero nwaanyị widow na-ede enwe mgbasị ịnụgharị di maka ije eteka. And ọ bụrụ ihe eji mgbakasị ahụ eje. Ị were mgbakasị ahụ bido ihe enwụọ n'ike. Ejere ọkpụrụ ikikere iji nwayọ ị na-aga. Ị na-aga. Iji nwayọ na-aga. Iji nwayọ na-akpọ ọhịa dị na widowhood ị na-eje. Ọ dọọ gị nọrọ ofu ebe zuo ike. Enwere mkparị ị ga-anarụ n'aka nwoke mana ịma nna nwunye n'aka di gị. Ịma nna nwunye n'aka di gị. Jesus Christ. Bali nwoke ga-enye nkali. Onye ga-ebie, obie ya ga-ebie. Ọmanye ga-efere, mechaa ọnwa gị. Ihe ọbụla o mere gị abụrụ free. Ma ọ dịghị ga-emere gị ihe because ọ anyị bụ nwunye ya. Mana ihe ọbụla eyi nwoke mere gị abụrụ free. Ọ ga-ala ike wee kọbịa na be na-akụ gị. Ọmakpụrụ ụkwụ ụlọ na-ahụfe gị na-asụ dị ya. Na-ede gị ya. O mereche gị niile. Onye nwoke ọzọ ga-emere nwoke na-abụrụ di gị. O mere gị free. Onye ga-egote atọ ya like use gị for 20 times. Atọkasị gị agbaghị bicycle. Now, coming to ndị digital widow. Ndị di ha debere ihe akụ na ihe enwe ṅaa ntị. E nwere ụmụ nwoke ndị di ha debe ụmụ nwaanyị di ha debere ihe. Dọbara ego na akaụntụ, debere ha access, ha ya eji zoo ụmụazị. Ịgbapụta n'ike agba agha ka nchi. Ịgbapụta n'ụzọ n'ike agba agha ka nchi. Ọ dị ụnụ ka a na-akwadoro bifo abịakwute. Okay, mmadụ nwoke na-eje agwọ ọgwụ.
ife abịakwute. Okay ma. Di gị nwụọ ka iwe efo ịwa gwọọ ọgwụ before bịakwute gị wee na-amịghị. Dia rụrụ na Keta State. Dia nwere like 3 buildings n'Enugu ebe a. Ima this woman ofu nwoke ji ya n'ọlụ igidere nwaanyị a ihe. Oleche the whole building. One young boy ji ya n'ọlụ ole nke izizi a na-ekwu ole nke izizi ole nke ịbụ a na-ekwu ole nke ịtọ. Leche ya the woman na ụgwọ gwụrụ ebe 3 years ago. Leche the whole because ọ feel na dia dowele ebe dị ihe ọ na-eme ihe dị. Ofu nwoke jidere ome ya oleche everything. She died. Oh, when Kemekwan on a chan, ndị mmadụ achọ m ịkpa ahịa na hotel ka ya na-enye nwoke nọ obido nwere isi eji nwoke drop ya na hospital gbafuo ọ nọ na hospital mụnyụ anya nwunye ọgaranya ama ha ama na head bridge achọ m ịkpa ha exactly. Ịma na ụmụ nwaanyị na-adịba so emotional the way they fall in love. Ana m ekwu ewe gekpe ntị o gekpe m ntị eburu wido n'ebe were uche gị asị ọkpa mgbe ị na-eme love eji nya be truthful to yourself. Ọ gị mod life ị chọrọ ibi o nwere ihe ekwugo m ya enwere ihe ịkpata ndị gboo ji ekuchi nwaanyị n'oge gboo ekwu for channel mba ihe je kuchi nwaanyị abụ ka enye that woman dị enwere sense of belonging number 1. Nke ịbụ ka enwe onye ya na-eleru ya anya. Nke ịtọ nwoke na-ejighị ego ahụ ekuchi nwaanyị n'oge gboo. Okorobịa na-ekuchi nwaanyị n'oge gboo. Okorobịa na-ekuchi nwunye nwanne ya bụ ya na anya na nwanne ya mụtara nwa ka ọ wee nwuchiere nwanne ya obi. Okay, nne is in Nigeria. WhatsApp dị on now. Use that number as WhatsApp. Nka charo ọ kpata ọ na-arụ married man no okorobịa ka oge ndị gboo na-ekuchi nwaanyị then ihe eji achọ ka nwanne dị gị kuchie gị bụ ka ị ghara ije mụtara ha ọbara ọzọ n'ezi edere anya ọ bụrụ agbụrụ ara na-adịrọ isi ma ọsị adịrị gaba ha kwenyere na ọbara ha dị mma so ha ama nchọ ka ọbara ọzọ bata now ọ bụrụzie na nwaanyị ahụ jụ n'oge gboo ahụ na ọ bụrụ ndị be die ga-ekuchi ya n'onye iro a na-ejekwara ya ọha ajụ na ọha uche ọịma yes now na be nna m ịchọ na gịnị ọ na onye a bụ ikuchi nwunye nwanne ya nwụrụ anwụ ndị nwoke a ga-agbara ọjị bịa mkpute ụmụnna weta mmanya asị ya ka eje jụọ ma onye ahụ ọ bụkwa mmadụ ma ọ bụkwa ezigbote mmadụ ọ bụrụ ezigbo mmadụ ha anabata dị ọjị ọ bụrụ ajọ mmadụ ha sị na ha ewe dị ọjị then ọ bụrụ na onye ahụ bịazie o weta mmanya tụọ na ana gọọ ọjị akpọ ụmụnna weta ewu mgbe ahụ a na-eji ewu obodo na-eji ewu asị na onye dị otu abịa ka o kpuchie nwunye nwanne ya and enwere ihe dị mmadụ ga-echekata ije afịa na kọmpand ajadu ahụ abagharị ya mba ma ọ bụ ajụọ ya hey kedu ebe ya bụ kedu ebe ị na-eje no ọ bụrụgo nna ụmụaka ahụ yes then ajadu ahụ ekpuchiri ekuchi na-age ntị enweghị ihe bukata gị n'ụwa ịnọkọta je saghere nwoke ọzọ ahụ n'udie nọt ịtụra ya a na-etigbuo gị anyị tụra ya a na-etigbuo gị maka the man na-emego omenala now recently now this modernization nkuchi abịazie dị ka ọbịa nyụọ ka ọkụ kedu ihe o ji nyụọ ka ọkụ nke izizi ndị ụka ada sọpọt ya nke ịbụọ ụmụ nwaanyị na-afụtazi ebe na ha achọghọ ka ndị be die mara onye ha na-adị na mma n'ugwu bụ nkwanye ama m na ghọta ihe m na-ekwu ya duto ịgụ akwụkwọ exposure njepụ na ha chọọ ka ha kwanyere onwe ha ugwu na ọ nwere ka ọ dị abịa be di ha ọ bụ na onye ụmụnna di ya na-etinye ya ha na-afụta ya na nọọ mkparị na ọnya na ha chọrọ ya mana marakwa amara na mmadụ idina nwunye nwanne ya abụkwa arụ na omenala Igbo na tutu ikuchie nwunye nwanne gị nwoke a na-agbakwa ndị a na okwu si ya nwanne anyị amụrụ nwa anyị chọọ ka nwanne ya nwoke mụtara ya nwa emepụ omenala ndị a na-adị ya wee then ka civilization bịazi na-agbagote njepụ ịgụ akwụkwọ widows need their privacy ha
choosy ka ihe ha na-eme ka ọ dị publicize. In as much as they want to be into relationship, ha chọrọ ma ọ bụ na ha enyeghị anya jepụ fu onye nọ in a better place ikuchi ha. O bụ iko bụ na onye a ga-azụ nwuri ụmụazị bụ onye ga-akwụ nwuri ya ọtaira ebe m na-eje. Ha bịazie na-ezonazi ya ndị bebi ha. Ihe a na-emezi kịta bụ gee ntị. The widow will now take that person to his father's house. Ọ kpọrọzie onye ahụ o jekwu papa ya ma ọ bụrụ onye papa ya dị ndụ si ya mpalo onye a ka ọ bụ nwunye ya. Then nna dị gị enwe ike jụọ ya si ya nwa m anọkwa na di adị m ekekwa gị na ọka idegide ya anya. Ewere ọjị kpere unu ekperekwere unu anabara onwe unu. The man ada anụghị anụ. Then ọ bụzie na-echi n'idi side zere na ịchọ ka enugharịa di nna ga-agbaze gị jee n'itie ndị be dị gị ka akụchi ya ngọ you are free to marry. Kụ nghọta ebe m na-eje mgbanwe ka ọ na-abata ebe a. Hello. Hey. Network. Hello. Good morning. Good morning. KBC akwa UK. Okay. Okay. Yeah. So, after last year, I'm on Nigeria now. Okay. So, but I may follow all this while. Even when on Nigeria, I may follow before me travel. Okay. So, I thank God the Chineke na chicken no na parambol. Dalo. Because all the get chat open the na Facebook sometimes. Yeah, me kwa mo be shito kwa mike. But I thank God for everything. When you mother mortgage, woman. So, ihe nwere gwa ụmụ anyị ibe m ndị widows onye ọbụla ji shike ọ dịghị ije adịghị atọ ihe a 7 years adị m 31 years mgbe di m nọ so mgbe ahụ ụmụ m dịcha ntakịrị ọ dịela anyị atọ onye ihu ajụ m onye azụ ajụ m but may jishikwa onwe m ike na-arịọkwa Chineke amara dị Chineke emekwere onwe ya ma abụọ mgbe di m nwụrụ ụmụnne ya pụtara ka ha na property na ihe niile but may jishi ike ihe niile ha mere enwe ike wọkụrụ as I'm talking to you na ha niile kpọkpugbu ayọ m biko ha niile kpọga m ugbu a na-ayọ m biko onwe ihe mma m ga-eme ama enyekwara ya otu a m nọkwa saịdị a na otu a ka m ndashigakwa ha ha na-eriri uche ụrụ ha n'ọnụ ịghọta betu mgbe ahụ ọ gbajurule dọrọ o mere hey even mgbe ahụ ọ dị m na-aga ije ya eme m ka nwere olulu egwu ndabanye ime ya ama m otu m si ebido onwe m ebido ama m otu m si ebido my life ebido ụmụ m dịcha ntakịrị onye ihu ajụ m onye azụ ajụ m ndị ụmụnne ya the worst. I'm talking to you now. Agaghị ya akpọbe m na phone for the first kemgbe di m nwụrụ rute ugbu a ọkpọbe m erichakwa di m 2017 November rute ugbu a ọ jụbeghị m sị ụmụaka kedu otu ha si mebetu mgbe di m nọ ya hey ụlọ m a na-echu ya ka mmiri a na-echu ịhụ nga m shiri nri ị ga-asị nwaanyị o nwere mmemme ọnị. My husband is a police officer. State CID Owerri monitoring unit all with him now. Ọkụ dị over. But I thank God in everything. Mgbe anyị dị ntakịrị anyị na-anụ that they nwere the God of a widow. Enwere the God of a widow. Ọwa ji ụdọrọ mkpọwa esi ya the God of a widow. O megere onwe ya. Definitely. O megere onwe ya. God of widow abụọkwa God of sharp o ka nkwukwe eketa. God of widow abụọkwa God of sharp maka ndị ọ na-adị ya nya mewere taa o God of widow na-akpụkwa akpụ ka esu. Even self some point gị nwa bụ widow you get disappointed. Ị na-asị ọ ka akara aka gị dị. But I tell you God is still saying something. Yes. I'm telling you the reality. Ị ga-asị otu aka akara aka m dị
ọ ihe mụ na chi m kpetere o nwere onye ekwughị ya everybody say it ekwuru m ya mgbe di m nke nwụrụ anwụ eburu m agha mgbe m kpara ozu eji m amịkwa ozu nwe ihe m mere unu ụna na-azụ ana general na-azụ m onwe ihe m mere unu eji m amị surrender everywhere. You can't sell my husband property without a cake maka gịnị na gịnị mere diọkpara nne unu bụ n'ọnya bụ na unu na-eri n'ọnya bụ na a na-anụ afọ unu n'obodo. In fact akọmasị na nke ọ bụla onye metara o ya ejichi isi ya wee bụ God of widow abụọkwa God of sharp sharp. Because in Igbo language, return your bride price before you marry. Chakwa ka nkuzi nke akita because of all we for ebe mmadụ kwuru ebe akita. Return your bride price before you remarry. Ihe na-ekewa nwoke na nwaanyị bụ ọnwụ. Ifu nwoke ọzọ na-echọ n'inu di je kwuchi ya ngọgụ. Iji nye ha ngọgụ ha ju go to customary court na akọba obodo gị weji ebe a. Yes. Ifeọma iwu ọgụ oke nwa ọka ka nkụziere gị nke adịkwa amụ. Na otu ihe nọ ana m eche remarry because enwere m nwoke abụọ ofu nwaanyị. I'm not thinking of remarry because ị nwere ike gaa remarry tomorrow gị mụrụ onye ka ahụ nwa. Yes, now ka m saa nke a kịta this our sister akwuru ebe a enwere ụmụ nwoke eme ọbịa nụọ gị o ruzie echi ọwụgharịwazi asị gị mgba kpọrọ ụmụazị akpọjere ndị bi nwe. That's why some men ada like single mothers because ha believe na nwaanyị ahụ na anya ya ka dị n'ebe ụmụaka ọmụrụ o nwere nne na-ajụ nwa ya. So therefore ọ bụrụ na ị decide na-echi enu a widow ji ụmụ nabata ụmụazị ahụ nabata. So many of them wish to remarry but ha bịa n'anya ihe si ya n'azụ ha hara ka ha tabanya bụ afụfụ. So n'ọnyanwa ihe njakọ ya echetara m mgbe m nọ Nigeria mgbe di m nwụchara anọ m at least 4 years before me death one. The guy duto mana di m a police officer. Yes. At least mana digi debere ihe mana digi debere ihe ndị cosmetic di ma na ndị DPO na Nigeria. Nya ka m na-agba gị na the guy bịakwute gị for relationship the guy mana digi debere something. Process you see it. Ekwugo m ya iburu digital widow ebe a iburu digital widow ebe a iya anọkwa ya fọ. So mgbe m bịara hụ the break light mbịakwanụ m si ya chọrọ ihe m ihe ọ ya na-akọ akụkọ bete ime ya na-achọ ka mụ na ya dina. So ahụla m the break light ma just dey withdraw ya onwe m ebe ọ nọ ọkpọ m si enwe m chance ọkpọ m si agaga m ọrụ ọkpọ m si agaga m ịzụ ahịa na Douglas m na-ere ere enwe m chance otu aka m megidere mgbe m mere travel ọ maazị m mere travel mgbe m bịara UK last year October ka m kpọrọ ya na phone oge ọ chọrọ m my picture na Facebook so na mmemme na travel ya na-emere ya sị so na akpọla di m ego di ma m si lekwa okoka ezigbote oko akpọnụ m ya mgbe ya mbịa were ya nye i process wakwala ego di i process wakwala maka ekenye mere anya gị ji n'ọdị ya dị mee na ọgbakwa m na mwetekwa ego ahụ na ewere ya zụta ala n'obodo ka m nwere ya mmọnwụ chere nne m o nwere tichin nji n'aka ka m randụọ ya up before call nwanne anyị agbata anyị na-akọwa ihe nkuchi pụtara na omenala Igbo. Now due to civilization oke njepụ na oke agụmakwụkwọ na oke anya mmepe nwaanyị ọbụla chọziri privacy nwaanyị chọọ ka ụmụnna niile ma obodo ọ ya pụta abịa na ụmụnna ebe a na-eke anụ
enwere ihe nwata ya abụọ ma asị gị kpekwana ka mgbago okwu ga-apụta gị ọrịa n'afọ. Igbo okwu dị ihe a eneghe anya na amụrụ gị n'azụ nna gị mgbe nna gị nwụrụ ka nwoke ọzọ bịa tụba mgba gị Igbo ọkụ ọ na ụmụnna ma onye mere nne ya enyi o ji mụrụ ụmụgụ ụmụ okwu a na-adịbe ekwube ụmụnna na-ama onye na-ekuchi nwaanyị a dan mgbe civilization bịaraziri mgbe widows adịghị ekwezi eget ụmụnna inform. They choose the person that they want to collide with. Ihe ha emere ebu they have to take the person back to their nya ha kpọrọzi onye a jee be nna ha gogo. Ha kwetere na ụmụnne ha ya aka zobe ha karịa ndị be di ha. Ha kwenyere na ụmụnne ha ya ebupụ ha n'iro dan ndị be di ha. Ọkpọ ya oje gosi papa ya ma ọ bụzi na papa ya nwụgo gosi eji ọkpara nne ya. Si ya na onye a the man abịazie nwe ike onye ọjị ma ọ gịnị. Then ihe dịrị dị ọkpara nne the widow nwe ikwe gosi ede anụkwa nwanne nwaanyị anụ n'ụlọ nkuchi ka ikuchi gị. Ọ bụzie echi n'ụlọ kpawazie echi ọbazie nke ọnụnụ anyị agwaghị ihe ma ijere tọnụọ ngọ bịazie nụọ ma onye chọrọ ịnụ ụlọ ọbụrụ mmadụ niile na-ekwe gịnị anụgharị. But 95% of widows want to remarry. Mana ọ na ha bịa checha ihe dị na ya ma ọ bụ na oyi ha na-afọ abụghọ chọọ. Widow nke ọzọ sị m na ya na-achọ young guy wee jụọ ya ụmụ one ka iji ọsị m ụmụ na-abụ si ya enwero full-fledged young guy unless ma o nwere ihe dị gị hapụrụ gị that will come for you. Onwe ha ajadu jagoro nwa ara ya dagoro ada ka full-fledged guy na-eti eti odogwu nwere ego ya bịa ịnụ. Who be you? Gịnị ka iji ya ebee ka iji gwọ ihe abịa ebee ka iji gwọta hapụ nnọọ full agbọbịa full option agbọbịa. So say no dia now ndị be the girl amara mana ihe nkuchi ahụ ji n'ụma bụ na ọ na-enye widow sense of belonging. Ọ na-enye ha onwere ya n'ime nakata akpa ha na-abụ nwere ike ịmụ nwa. Enwere ọtụtụ ndị ekuchiri mgba ahachi fọdụ na-akpọ nkuchi fọdụ na-akpọ ngachi. Gị na onye a mechọ omenala ahụ nwekwara ike ịmụ nwa mana nwa nwaanyị ahụ ka nọrọ n'oge ịmụ nwa ịtụ ime o maka na ndị gboo mana iwepụ afọ ime bụ arụ. Gị na nwaanyị a mebe enyi ya nwe ka nwaanyị a si dị ime ọ ya amụ nwaanyị ma nne ya na zụọ ụmụazị a mgbe ọbụla ekwuru okwu ụmụaka ahụ gị nwa bụ nwoke kuchiri ajadu a ị ga-abịa kwụrụ ịkwanye na-ereprezentịzi ụmụazị ahụ ịbụzi nna ha ha ga na-akpọ gị papa ụdị a n'agbanyeghị na ị na-abịarukwa abịaru. Ndị gboo ji nka na amamihe were ebi ndụ. Mgbe ahụ ịma ngakata nọkata nwoke kuchiri ajadu ma ọ bụ ifu nne na nna ka ma ifu di na nwunye ka ha na-amị ọnụ n'ihu ụmụ ha adịghị ede nkwuere ụdị ede ebe a. Mana taa ịyafụ ajadu nnọọ paa ọ nọ n'ihu ụmụ ya na-ezuzu. Ichefuo na nwata na-ebupụrụ nna ya oche na okwu arụsị na ọ na-ama aha a na-etu ndị mmụọ. Ị na-akụziri nwa ahụ gịnị? Ụmụazị kịta asaga anya ka gị mara ihe nwa gị nwere ike ịma na ọnwụ ihe jikọrọ gị na Okeke ma ọ bụ Okafọ mana mee ihe a ka o nwee ugwu site n'inwe ugwu. Den ọ nwekwara ihe ọzọ ndị ajadu na-efe esi ya ụfọdụ na-eme ọ bụrụ na achọ dị ha afọ ha kpọrọ ụmụ ha gbafuo ịmafụzi brek light ha anya enwezi ya eme na ụmụnna mgbe ụfọdụ ịjụ ụmụazị ebe ha si ma ọ bụrụ ndị kapere mpe ha kpọrọ ugo afọ obodo mama ha. Madam, I'm sorry for you. Mama ka afụfụ ị ga-ata ata ndị afụfụ ụmụaka aka ga-atakwa ata ma n'ihu mara na nwata ọbụla azụrụ n'ikwu nne ya na ọ na-eme aka ekpe n'ihu ụmụnna di. Oke ma nwatakịrị ọbụla azụrụ n'ikwu nne ya ọ na-eme aka ekpe n'ihu ụmụnna di maka onwe ihe ọma onwe ihe ịgbara ya be unu ka ọma isi aja eweta mma nwa gị ahụ aka mara ebe mama gị debere ihe ozuzo karịa be papa ya. Mana ịkpọ ụfọdụ ndị ajadu aka na ọ sịghị na ụmụnne di ya na-achụ ya enwekwara ụmụnne ndị dị njọ mana ka m si ekwu ụdị a bụ ose tie ụdị a debe ụmụ gị n'azụ ewe ihe a na-emebe di gị na ruo akwa ozu kama a rahụ na arara ịgba moto na ọ na-eweta ihe na chiata. Ihe niile ha mere m ha finiri na m ga-akpọ ụmụ mgbe ọzọ akụkọ akụta ekwe so ime ahụ na ụlọ na village so ama m na target ha wụ that house ndị m nwere ana m abịa ụlọ 2-4 meeting ụmụ nwaanyị mgbe ahụ ka m bidere before o nwere ihe ha na-eme na village I don't know. Ahụ m sekretarị
ina agba igba aide ka mkpe ada agbara ụmụ ndị ọsọ ahụ ka na akatara ha otu December di mgbe ọ na ya anyị na-ege so that 31st second anyị alọta n'obodo ọ na-ekpe bete mana ọ bịara bịa mụọ mbịa ana m ebi na village bụ ịga for 2 weeks kpọọ ya 2 weeks ibi na ọ dịdị m ka m na-alọta taa ha na-eji m ama atọ a na-asị na ekpe nwunye ka ife ọdị ọkwọ ihe niile ha mere ụmụnne ya mere mụ ama adịrịkpata mba ya onye mere na some of them ihe na-enwe otu ha si akpọ ma asị m sorry ekpeghị ha because of what they did to me. You see it? Okay, last year I'm sorry, Msimba na obudam gaga. Amapi mgumga abata Nigeria. Mwa gaga ho wa fe. Wa kife because we had the before lokala. Yes. Hage banana oshicham the place. Exactly. Oh ya bụ nwaanyị. Ọ bụ egbe ọnụ wa. Ndị kpọrọ nga ahụ na iti ya gate. Exactly. My mother said, na over filter na liquid mammy before. This girl was more but mighty. Oh, you have a madam. I got a one lady yesterday. Siana Aquacha, you will 2 weeks. What fence? Do you get what? Oh, boy, my bam, make a cry. Exactly. In what you go dear, in what you go do, dear, you was yaka, but quite back. Oh, was yaka, where back, Hakasi. If you're a church, I to 9 hours. I to 9 hours. When we have him now, or Paramount, I would take Gaburia or Mego Menage. Marcy, okay, Gayori, Hayden, when you did no planet. Open the maga, social media before my omenage. Only omenala name before I was shot with half an idea so that someone were right now open to name. Even an Indian that. I gave you my mouth, that's not okay. None of the way I have a room. Four. He says, Biko Mara Mary. Then you wouldn't walk in there back. What I want again out for no Mara Mary. Here you just one you could boy, Mediga man, no, so ye or ye walk. Oh, ye kuka, even or Mazi Hanako. Oh, give one den to Gazoto, giving us so we be more than one as on the get back. Maria Pa. Digging a zone we be more, give one or ever na zodi. Oh, hebu mado in my head. Oh, hebu mado in my head. Yenje men con came wearing came call. It went viral on Facebook. No, ever dim naruna kaye ni. Oh, twizikwa onye no rest. Uno jone general work ego no consign me. Mburo chenora aga na anu onwe. Te end. No matter na mgbede ka eji ni ozu, you no consign me. Osa ya gwara ihe niile ahụ esiri that very day na aye ma bịa sa anye be no ndị mmadụ nni. Bobu na unu ji bute ana eme. Emechakwa ụmụ and another thing ọzọ bụ biko ije di ebe a makụọ ụmụnna di. Buru ezigbo mmadụ. Buru ezigbo mmadụ abịa na-ezi ụmụnna na ndo na-egbo nwaanyị chara acha na ịma ihe. Buru ezigbo mmadụ ọ bụzie na ndị jekwute ebu ndị achọ gị na ọrụ onwe gị mana do the needful. Buru ezigbote mmadụ. Onwe ada eme widow ostracize gee bido ostracize ibo widow na-eji apịa mụ onwe ostracize. Otu a na onwe ihe ya kọrọ m na da dedi m anwụrụ anwụ na ama ma ntọ ma aghụghọ ma mpụ ma nke niile dị ama m ya. That's why onwe ihe ọbụla ha fụzụ ụmụnne mụ na anyị face a physical battle. Ụmụnna mgbe ụnụ kpọ nkọ na ojuọ ma ajụ ejuọ ma ajụ wit inu werekwa inu saa ahụ ya ndị nọ n'ụlọ
ịjụ m ajụ normal ajụjụ nsa gị ha were inu tụọ m iche mma were ihe inu atụkwa ajụjụ na-abụ na ịtọ ha ma na onye nke a ọgba ife ebido ikwu sef ha gwara agbasara ọgbahụ ọgụ ụrụ na anụ nwepụ ụlọ ya nụta onye ọ na-anụ ọgụ anụgbu bụ onye enweghị nke ọma ụfọdụ bịara ụdị ọmaghị oke ana dị ọmaghị ebe dị ya goro ana like ene ha anya ndị di ha gochara ana na village ịjụ onye ebe oke ana dị kịta ọ sịghị uhu ọbịa nwa nkwụ na ụkwa ọma ha tradition ọma ha si ya ọ bụghị ịcha anya wọwọwọwọwọ bụ mmadụ maka na o mee gị ị ga-anọzi ofu ebe nwaanyị n'ihe nwere amada agagharị agagharị ofu uche ka ị ga-anọ oyi na onu oche ị na-agbazi ndị na-agbasị anti gasị gị ndị a bụ otu a ka ọ dị anti mmanya ụmụada nwunye ebe ikarịkwa na ụmụada mmanya ha bụ 2 cartons of malt 2 cartons of capping biscuit with 1 cooler rice na nri onino ikwu oyi ede ya na akwụkwọ itufuo egwu na-eme ihe ọzọ anyị don go don thank you ị na-eme ihe ọzọ mana ọ maka na ụfọdụ ụmụ nwaanyị anyị bụ ndị a mụrụ na township ị na-esegebe aka onweghị ihe ịma when reality hits you what will you say gịnị ka ị ga-eme asị nga asị omego m rise up emezi n'inu ụdị ọkwa krismas ka anọ kịta ụfọdụ ejerube ebe dị ha for years ọ mebekwa 5 years nna dere village aka nne di m na-atụrụ m mitin amazi ka mma afa ma ọ dịsịkwa ebe a enwere ụfọdụ ndị bịara di inwe nne di inwe nna di di gị bụ ọkpọ onye especially ndị a na-alụ di only son be careful ịma na ịbụrụ onye dị nya ụbụrụ gị na-arụ ọrụ don marry an only son and ịbụrụ di only son n'ebe a anụkwana a naive ma ọ na-ọnwaka ịtawuo onwe gị na ntu ọ bụrụ gịnị ya na-eme enyi na-amarụ enwe ndị a chọrọ ịnwa ihe background di ha enwe ihe na mma post echi nwanne anyị nwoke si UK nata kọrọ m enụbeghị mmadụ anụ ọzọwago nke a bụ nke di m mmadụ bịara nneta ana no enwe ndị na-adị naive marriage abụrụ so na township ebe ebi maọbụ na di m bụ odogwu marriage bụ ihe a na-abaru na you mingle with the family gị na ha bụ their daily people gị na ha na-anọ kwa mgbe nwanne achọọ nwoke afọ ya ụmụnne dị gị ga-ebute dị gị n'isi ndị ezi achịta dị gị n'ọkpa nwere ya kịta achọọ dị gị afọ ya ụmụnne dị gị ga-ebute dị gị n'isi ndị enyi achịta dị gị n'ọkpa mgbe ndị enyi dị gị ga-ebido dị gị n'isi ebe ọ bụzie na ụmụnne dị gị mewubeghị den ụmụnna tizi aka mana ọ bụrụ na ịbụ mmadụ na ịbụ onye anya doro bụ onye maara ihe bụ onye bụ ihe ekwe na-akụ bifo ụmụnna abatabeghị ịtụwa ata imeghị mgbe jee n'akụkụ nwanne ibugo ụzọ m onwe gị ostracide yes enwe ụmụ nwaanyị na-eme anarube ebe di ha 3 years anabe onye di ya nwụrụ ịma na gị nwa di gị nwụrụ ịma nkwu okwu ime ya n'ofu ebe ahụ ịnọ ka ị ga-anọ ajụọ gị nke ekpere ka nke a esi ma ọ mgbe ahụ ka eji emepe ọfịs n'isi ebụzie mmanya ụmụada n'otu katọn abịa dere gị sị gị n'ọfọ 4 katọn enwe nke dị ofu asị gị n'ọfọ ị nwero choice maka na o nwero nke ịma ofu nwaanyị di enwu ka m na-asị ya kedu ka unu si eji ikwu nne be digo sị m kedu ihe bụ ikwu nne si amadam ahụ ọ dịkwa anyị ebudi gị tii na without eje be nne di ọ sị m na ya ama akwa si ezigbo ahụ adị ogo ụfọdụ ka di ha ya anwụ ihe eje nke amaghị eje na mgbede na ije ebe abaga na ada yo ebe niile ajụ ị na-ajụ gịnị na-eme ebe a ka ekwena ụmụnne di gị ha nọ ya ha abịago na onwe ndị na-ebe a ị na-ejekwa nke mmadụ ụfọdụ ejebe ebe nwunye di ha sonye ọkụ for one day ene ha anya nwunye di gị ihe mere di ya nwụrụ di nke gị ka dị ndụ na-atụjụgharị ijebeghị ebe ahụ isonye nkụ ọbụ ebi ebe ndị nwunye di gị na-esi nri ọ bụrụ na akpọrọ ndị osiri ọra kpaishọ inyere aka bee onye ọsụ ma bee nnụ ma mee ofu ihe
wegharị na nkụ n'ọkụ keme mkpọtụ n'ọka onye gba ihe si eme ibi ebe ọha juru mee mkpọtụ mee ụṅara nọ ihe ndị be di nwụrụ anwụ na-akwe iwe ike ịbata eje ebe ọkụ bụ asị ọkụ asị mmadụ abụ onye na-emekwa nke si ya n'ọma ka ama na-ebịa ihe niile abụcha you create memories kọm ụfọdụ ọgba ha bịa ọnụ ụkwa gbasa nwunye chief asa odogwu ọjọọ ọsọ na-apịzi fonu ịgwara anwụ akụkọ ụwa mmụọ oke ịchara ndị nke adịghị anwụ na ha pụtara ụwa jee ebe ajadu nọ bie ya obi mụọ ya ọnọdụ kpee ekene nri ịchọ ịnụ nwaanyị jee chọọ nwaanyị maara ihe biko alụmalụ karịrị ihe ahụ iche na nụọ nwaanyị ga-enwe mmụọ nnabata yes ekwuona m ya ọzọ na nwata a zụrụ n'ikwu nne ya na ọ na-eme aka ekpe n'ihu ụmụnna dị emezina di gị nwụọ ịgbafere asụrọ gị danye ha n'ọnụ ene ya like one widow asị m na ofu nwa ka ya ka ji dị only son si ya no problem debe nwa gị n'akụkụ gbazia nkịtị na front ebe ahụ na ha akpọghị ejụọ ya ma ọ na-anụgharị di njụọ ya ha jụọ gị ma narị ise ha jụkwara gị ụdị ajụ ọzọ ha kpọtara di nye gị ọ gwaghọ ya onye gbasio na agwaghọ ya onye ọbụla aba azụ ike ọha akpọ nwa anata ọsịa na nwanne ya mmadụ 8 years is getting to 4 years na-adị eji m nsị agba nkịtị nwa ka ga-apụtacha n'ihu ha ifu dị bụ n'iche enụgharị di ije gwa ha na ịchọghị enụgharị di akwụchi ya ngị ife ọkpọrọ ụdị n'ọrụ inisaidizikwa ịmụ nwa ya ụbọn ọ bụrụ arụ omenala Igbo ka nwa gị nwee nwanne mana marakwa onye ọ na-abụ gị na ya ya akpatara ofu ajadu dị na-aje tufuo ndụ ya ọ dị imeji ma abortion jos nara escape ọnwụ chago concussion abortion nara escape ọnwụ chago ihe ndị mmadụ ya asị ị na-awụ ara ijezie gbuo onwe gị ese gị anyị ka na-ebe kọl 07031561952 biko anyị ka na-eche ndị mmadụ ọya biko na nke akọwa na m ọta aka kela spesi batara ebe a oke biko ka anyị kpochi ya nwanne anyị nwaanyị azụ so ihe nji akọwa ihe ọtụtụ ahụ abụ onwe ihe ha kwuru ebe a I explain ka ndị na-enene nwe ike na-enene ka ndị chọkwa anọ ọ bụghị iwu na ihe enene o mana ọ bụkwa na iwu na ihe ede ihe ebe a n'ụbọchị osu anyị abịa na-ene sị gị nne m were ụwa ka esi fụ ịnọkwa aka ya anyị nwapụtakwana ihe ọlụ so ihe nji na-eweta ụfọdụ ihe abịa ebe a bụ jee na-eru anya ana enwere onye ma ebe ọ na-eme ojegide ọkịka akpọ ya enwere onye ma ebe na-ejegide ya eme ya ụfọdụ ga-asịkwa ajadu go and remarry enwezie ka o si jezie remarry ọ bụrụ nwunye di na nwoke chọka ọnụ ya second wife ndị agha si go and remarry ya aftakwasị ya husband snatcher now ọ bụrụ diọkpara nne ha kwa ajadu mụgoro ụmụ na-abụ ịtọ ara na-emetụ n'afọ dagoro ada bịaziri bena o ya ejekwa kịta si na diọkpara nne m makwa na ọgwụ ka ajadu ajide gị ọkwa ndị si gị ga ajadu go and remarry. Hello? Hello, ma. Good afternoon. Hello, good afternoon, sir. Daalụ. Asị ka nkene gị n'ọrụ ọmụ ị na-alụ. Ka nkene gị n'ọrụ ọmụ ị na-alụ bikọs na ndị agwa anyị aghọta akwa na onwe nwanna Igbo ị na-asụ dat na onye ọna mere anya amara na akọwado dị iri na ọ ga-amụ. Asị ka ndị opportunity aka nkene gị. Daalụ. Daalụ jisi ike o. Daalụ so my brother. Thank you. Daalụ. Because somebody should pin this number for us. 07031561972. Biko pin this number for us. Biko no ka eme metọpụ na ihe anyị na-eme. Pin this number for us. Biko ka eme metọpụ. Ihe anyị na-akọwa ebe a bụ life experience reality with the widows. Yes. Otiga ajadu digi nwa gị nụwarịa di. Then nwa ya nwoke kpọrọ ajadu nọ ajadu ka ọ chọrọ ịnụ. Ọ ga-ajụ nwa ya ma ọ ara na-eme onye si ajadu jee nụwarịa di.
God of Israel. Biko, onwe ihe m chọ ka m kwuo ebe a. Ọ bụ na Igbo a widow here. Biko si na da your shell reporter. Reporter. Hello nne. Ima mgbe anyị na-ekwu the thing cut. Actually, me way battle online. Yes, and when you battle pick is say letters, then I will call you back. So, Okay. I got chop that check and conclude so that you come in again. I got chop that na onwere onye ada akwada ajadu akwado nke eji eyi. Oh ihe ndaba. Oh yeah, ndaba, yes. Ada eme ya then enwezikwa ndị nwere ike iji aka ha kwado onwe ha maka ajadu. Ene ha anya ka isi emeso di. Yes. Ọ bụ ihe nchi ikwu ebe a, okwu na ụka na-egbu nwoke. Ọ na-egbu nwoke, yes. Gee m ntị o. Yes. Okwu na ụka na-egbu nwoke. Enwe nwoke ada achọ mgbe ọbụla ka ha na-ekwu ogologo ihe ekwurute ekwuo ya chikwe nwanne. Yes. Ọ na-egbu nwoke. Amara na lifespan of a man dey very short. Then enwe ihe nwoke ga-emegide na ndụ a moral ihe eje achọpụta ihe a bụ enwere ebe okwu na ụka gị na di gị eme okwuru ihe dị gị n'ime anwụọ. Even na ịgbara ọtọ n'ihu di gị ga-enwe ike anwụghị enwe ike ikenye. Mana ọ pụọ n'ezi anwụghị ekenye. Let me shock you. Ọ dị mụ na amaghị unu chọrọ ikpu wig 1 million naira ba amami. Enwe ihe ị ga-emegide nwoke igbuo ihe na ya n'ime. Ọnwụọ. Mana ọ pụọ ezi amụghị ekenye. Now let me shock you. In a this surprise, here patology they can men and I like widows more than their wife. Can you tell me ya? Eh? Now, ala juolo ibe mazi uzodemma. Ọ bụrụ na ala juo ibe ajadu, okwu ka m kwuru ihe ndị be anyị na-agụ ya ekwu okwu. Ala ijuo ibu ebe ihe ọnwụ mere. Yes. Ala juolo ibe ajadu by di enwu. Ebe niile ajụọna, ebe niile anakpuona, ebe niile adị na dry. O jego na bed ya dina, ọkpụrụkpụ ruo n'isi enwe onye ahụ ya na-emetụta. Ọkpụrụkpụ data enwe onye ya na ya na-akpa nkata. Ọ pụọ n'ime ahịa, o nwere onye na-akpụ ya na phone otu ihe na-akpọzi ya. From morning till night, ọ zakata call, ọza call mkpụrụ mmadụ na-abụ ma ọkpụrụ nke ndị customer. Ọnwụ ike na line ebe ahụ ọ na-anọ enwe di na nwunye nọ na line feesirie ndị azụ kata ya ha emechara small love. Chineke na ihe niile ahụ ọ na-afụ obi ebido gbawa bi ya kịta ka o bidoro ịfụ important uru di ya ahụ ba. Now fortunately enough o wee zuo nwoke. Ọ bụrụ nwoke na-agbani na-emere ya nke ọ na-emere ya. Then Chineke wee ya akpọghị ọkụ. O wee bụ na ene anya ọ bụrụ ajaru na aha ata anụ. Na anya na di ya na amaneji. O wee daịtazie n'aka nwoke na-enye enye. Nwoke nwere mara get you all this while the widow has been living a life of loneliness. Can couple with poverty. Then o wee meet izie nwoke na-enye ya time. Na-ene ya anya upgrade ye ya. Esi anya bịa happy ka ọ na n'oge thunder fire devil makwa ị na dejekwa onye eje. Ezigbo o nwere oziọma ihe ezi that widow ka ọ ya ere ọnụ. Gee ntị. Enwere oziọma ị ga-ezi that widow. Isi ana Jizọs na-abịa echi ọsị gị ma ọ bịakwara taa. Watch out. Na anya nke izibu gị ọkụkọ ukwu nji ada ere n'ụlọ. Yes. Enyeghị anya maka na gị na di gaa na-agbakọ ọtọ na-anakpu na-awụ arụ. Obi ga-aghọziere gị ahụ shie. Yes. Ọkụkọ nwa ogbe egbu ehihie o. Ịma. Ọkụkọ nwa ogbenye egbu ehihie. Yes. Ọ tabeghị anụ ọfụ onye nwoke na-egotere ya old layers.
ọtụtụ ndị widow bụ ndị nwoke kpọpụtara from one room kwụọrọ ha ụgwọ self-contained apartment flat. Yes. Ọ na-asala enwe ndị ka widow asala. Even single mother na-eme ihe anya na-eme ya n'ụdị na ya na ịchọ na ichebe na ịchọ chọrọ ya, mana widow mana nke ya anwụgo otili osefe na finish. Ọ ga na-amụ nwoke ahụ ka nwa na-eku ya ka akwa, maka Chineke nwunye gị nwere ike ọ gbabeghị gị mbọ, widow ga-agwa gị mbọ. Jeru gị ozi, oh God, ibu na ozi ihe ezi nwunye gị ọgbakasịba ahụ ije si gị ike adịrị ya, zie ya ajadu. Ọ ga-eje ya jeru gị ya n'iti ma nata with full-fledged ahụ jeru onwe. Then men are moved with what they see. Ihe nwoke bụ ihe nwoke na-afọ ya bụ ihe na-emegharị akpọ ndị onye ara asị na ihe ọ na-afụ na akpọ ya isi ghara. Ihe afụ na the man will begin to shift his attention to that widow. Ọ bụrụ ọgụ experience ihe ngabiga akụzigoro ajadu ahụ ihe. Ọ gago the works of jungle mara ihe ọ bụ before the ajadu emegide ihe wee si nwoke ahụ no na ya achọzi. Imana the man have pushed that ajadu to a limit. Nya ọra ọchagoro ụra chee ya eche mee si achọzi I need rest. Achọ m izu ike. Yes. Ihe iji akọ akụkọ ndị a bụ kịta mmadụ na-ekwu okwu enwe ndị di ha nọ na hospital, enwe ndị di ha ka nọ na oxygen, enwe ndị yirigoro efe ụjụ na mmụọ kịta ma ha mara a na-agụzide ezi ọnụ, enwe ndị na-enene di ha. Ihe njekọ akụkọ abụ anyị nwe di m yara arụ wee nwụ ime ihe bụ na ịnọkọta na hospital nakọta asị ịfụ mmadụ ọ na-eku asị gị press ya aka n'obi, i press gide ọ revive kwa izu ike chekwa na jeje nọrọ ime ihe bụ ụra aga n'anya ihu na taa na ka ịrahụ ụra nwebere oge no ịmanye esi ke ihe ọ bụ gị nwa na-enekwa onye ọya anwụgo anwụ onye nwa anwụ ị na-aya si ye onye mere nnọkọta ụfọdụ dere kwensị agwọ tụrụ ajadu jos nya pịa gị ọdụ nsị nya pịa gị bụ di gị yagodo ahụ 1 week. Di gị yagodo ahụ ọ bụrụ ahụ paracetamol nya jee na nke nọọsụ gotere m ọgwụ no di gị ji eburu bedi n'ụlọ ọgwụ ka inegodu di BP atụghọrọ within ụmụ nwoke amakwuo n'ahịa ahụ enwe nwoke n'ahịa ahụ ka ụmụazị BP gaarị ha ịma na ka mmadụ ya kpatara ya sọsọ aka ka ọ echi weni ọ sị gị esi aka ebe ihe ọ bụ ọ sị gị welitegodu ma ị na-asọ aka ka a na-etiri mkpu niile and nwaanyị na-enwe igwe bụrụ onye na-ahụ ụfụ ebe ịma nnekwa mkpe nwoke o ibụrụ onye ahụ ụfụ na-afụ ịma nnekwa nwụ dị and iteki time onye dị inete ụnụ na hospital bịa ọ bụ inete dị gị mana ọ na-wọchịkwa agwa ị na-akpaso nwoke a n'ahịa ahụ. I'm telling you the reality. Man, ụfọdụ ibu na ya aghọta ya anaghị kpatara ọja bụ ụfọdụ di ha yacha ha natazi ụlọ ụmụada asị ya anyị fụchara ihe mere ya na hospital ka isi agwọ ya mana o nwere onye ama na inyekwa onye ọya bụ ị ga-ebu onye ndidi ị ga-abụ onye ndidi ị nwere ike ịsụcha akpa ka ị gbada na ebe ị na-akpasa akpa nọ efu nebo gị gịnị anọ dị na hospital na-enyekwakwa dị ife ọ sị gị nebo bụ ọsọ ebe ahụ ị na-enwe ume oh God of Israel iburu ụzọ nwụọ ịgbagotezie n'isi ka welitetu n'isi be careful o be very very careful na ndụ nwekwa onye na-eji mgbe ebe bụrụ ya iwee maa na men na scarce ị nwere ike isi onwe ndị si onwe ihe o ji nwoke eme when time come ọ ga-enwe iji nwoke eme when time come
ya mana gị ma ya na-esi ọnwụ ka ịbakwa be mmadụ ọzọ. Widowhood is a jungle. Maka chi you dey street o. N'anya ndị be anyị na-atụ ilu si na gịnị mee na di nwaanyị otele ukwu nwụọ ndị ọzọ na ndị ichie eme ngwa ngwa lie. Kedu ihe eji tụ inu a? Iburugo center of attraction, onye ọbụla na-ahụ ụzọ ka ha bapụta. Iman, you can't take proper care of your man. Ajadu enyere gị aka hazie ya ọfụma. Ịma ha asịrọkwa nwoke jiri nwunye ha bụrọkwa ihe m kwuru na nwunye gị anya ọfụma nete nwunye gị ya. Anyị na-ekwu nwoke ndị na-agba mbọ for them to take proper care of their family ka ha na-ezinụlọ ha anya, mana ihe na-efegharị n'oge kịta ekweghị ụmụ nwaanyị mara. And gee m ntị maka ndị nọ na di mana anya ha dị n'ezi, ajadu gị akaghị mma maka na nwoke ahụ gịnị ya na-ayị mgbe ahụ mana di gị dị ndụ gịnị ya na-edeti. Even di ọkpara nwoke ahụ ma nwa nwoke ahụ megide ihe fall in love with nwa gị, onwe ike support n'ụwa ka nwa ya nụọ because ọ ma what you are capable of doing. Onye na-eme nkwugide okwu sị na onye gịnị ya bụ enyi taa gịnị ya nwekwa ike ịgba oge echi. Be very careful. Very very careful. Gị nwa bụ nwaanyị na-ene m mara ka isi ebi ndụ ọzọ ka ọlụbata ịkọwa ya. O nwere ihe nwa ajadu ga-erite ma ọ bụ na ọ dị enwe mmekọ nwoke na nwaanyị ka m gụọ ya kịta. Ọ ga-eme ndị enu na ndị ana ha ga-anọghị nso. Ị ga na-enwe ihe a na-akpọ ihe mkpughe kwamgbe. Enwere ndị ọ na-abụ gift anya ihe ọjọọ chi imehụ na abịa na nrọ agbara ha ya bụ. Nke ịtọ, ị ga-enwe nsogbu maka n'ụwa ka anọ, mana mgbe ọbụla nsogbu gbajuoro dọrọ gị ebibe akwa itie ha ga-atọpụtara gị nwoke ma nwaanyị a ga-eji wee gbo ya bụ mkpa ozugbo. Enwe God of widow nature ma nke ahụ. Then ọ bụzie na iduzi when you celebrate enweziri elele ị ga-erite na ya. Ada agba ya dụrụ ọ pụtara na ndị agha na-eme enyi na ha mere arụ ma na ha gbara Chineke ma ọ bụ na God kpọrọ ha asị ọ bụ asị. Kọwa na-enwere elele ị ga-erite. Then ọzọ ọ bụrụ na ị bụ widow ebe a ma ọ na-ene na di gị nwụrụ ọfụ, biko mma enye gị advice anti kugodi ya 2 to 3 years before ịmapụta n'ihu ọrụ. Ma onye ekweghị mara na mgbe di gị nwụrụ na isi ọkpọ ghara na-akpọ gị ịma ha nke ị na-ewe ejide maka na mmiri bụrụ mmiri niile na-ekwo ekwo ka a na-echu iji speed mapụta n'ihu ụmụ nwoke adọ gị vam apịakpọ gị n'oge azụọ gị ka ahịa ị na-aka ahịa. Mana ọ bụrụ na ime onwe gị mpawa na kpuo nye onwe gị afọ na-aba otu afọ na-aba afọ ịtọ, mgbe ahụ iyipụ gị akwa mara ihe ị chọrọ mepee anya gị ị mara gịnị gwe egwu jenoji ọji ị na-eji enye ka ọji ịta ata ka oji iri eri. Enwe ihe a na-akpọ claim rights mana ajadu dewere onwe. N'ọnụ nna m nke nnukwu ka m nụrụ ya ọ na-agba nwanne ya nwaanyị ọ bụrụ na o ruo ya na ha ya na ịchọ na mmekọ nwoke na nwaanyị mana ịma akwa na ibu ukwu n'udodu emekwana ihe m na-achọ ikwu maka na gị na ndị a na-agba ndụ ịnọkwa na nsogbu. Ịmarakwa ha ana na ịchọghị echi niile bịa sị nne ejikwara akwa nnụnụ na-ejikwa fe anti tụzọgakwa n'akụkụ jekwa ji eji ezu ike. Ọ ndị nwewuri ihe a na-akpọ self control, self discipline. Ndị na-ejide nwe onwe ha bụ ndị ga-emenwe ihe a na nna ha ekwu kedu ihe bụ ya. Ede anya na mmadụ na-abịakwute gị ka gị na ya nọ into relationship. Ịgbakọcha onwe gị n'anya ọ bụ na oruru gị burukwa ya n'obi na ọ bụghị otu ahụ nwoke ahụ dị taa ka ọ ga-adị ruo echi. Na ka anyị sị gị ịgbakọcha onwe gị oru gị jebe gịnị ya mere ihe dịrị n'ebe a. Nke a bụ ka aka ndị elu na aka ndị a na dịrị ya. Ọ ga-eme things will keep on moving. Ikute mmiri mmụọ na-aga na mmiri, mmadụ na-aga na mmiri, ihe na-aga na mmiri na kọpụ ịpụta ime abalị n'ezi
gbapụ akpụkpọ ụkwụ gị debe ọkpa gị n'ala ị wee sị akwachago m di m na 2 years na 3 years enyidiri m onye enyemaka. Ọ bụrụkwa na onye a na-abịa na-abụghị onye adaba biko kwapụrụ ya n'ụzọ m. Mana ọ bụ na ihe m chọrọ bụ onye ya enyere m aka na mma anọkwa ofu ebe ya ka nsị ịya anọ antipụ ọnụ ụzọ je biriwere onwe gị ndụ ịchịkwa akwụna gị na-agba gbasa gị mgbe ha ya apịa gị nke ruru kwuo ka ihe a bụ prayer of lamentation. Onye ọnwụ di ya wutere, onye si ọnọdụ m amarọ m kedu ihe o ji bụrụ m because ifu nwaanyị di ya nwụrụ furu di ya n'anya ya bịa ọfụma ọnwụ gị tie go o ya eme ihu efe azụ enwere onye ya afọ gị ga-ekwutenwu na ọkịdị ha ị ga-esi na mmadụ pụọ ị ga-agba na ndị anyị dọrọ gị vava even self ị na-ekpe ekpere a wit kọpụ anya mmiri nature ga-ama really you we are touched. Nature ga-ama n'obi mgbawa ka iji kpee ekpere a. Nature ga-amarịrị na this lady needs help. Biko na ọ bụ onye ama mmiri mkpụrụ na ndụ wepụ ya n'ụzọ m. Mana ọ bụ na aka ụnụ dị n'ebe onye a nọ, by then ịkpọ ndị ichie ebe nna gị kpọọ ndị ichie ebe di gị n'ụdị ọdịnala omenala. You can call the spirit of your husband. Si ema menwukwu ihe asọ gị nya nwa mana ema mbunwu ibu a ya bụtarugo onye enyemaka that will help you. Ihe say gị ihe eme because nature means ajana mmiri ahụ ikwu n'aka is water. Kpakpando na ọnwa mgbe ị na-ekwu ya they are nature the feminine. Then ikukuzi that 4 elements no into existence mgbe ị na-ekwu okwu a. Ihe niile a nwere ntị. You are convening with these elements. Ha na-anụ ya. Then ị nọzi oge mmụọ maka oge mmadụ agafego that is midnight. Mmadụ ejego ezumike na-arahụ ụra. Mmụọ ndị mmadụ ekurigo na-akpagharị mmụọ ndị na-arahụ onye na-arahụ ụra mmụọ ya pụgo na-akpa ka oge mmụọ ka ọ bụ. The spirit and the gods of the land are listening. I can say no. Akwo obi mgbawa. Pataro jade mgbo for the ime ajadu ihe opota bero ga akwa abani. Before you know it, strange things say bido mebe. Gene patazi no other adizi ireketa because of oke mpetoko digi nwo de ka chere flag baku nwoke na ọhịa. Onye ọbụla mgbafọ m ka na-efeza epsi na bed Paul pota ebe abedi okeke isi nke oke afọ pota ebe abedi okoro afọ ị na-agwọtọ chifu na uche gị dị be ndị mmụọ. Onye Igbo ka Igbo chikwe isa n'anya and mara ka isi ebi ndụ ịgbakọcha ka nsị gị na-eche onwe gị onwe ihe ị netere anti-house biriere ndụ gị ka isi chọọ. Ọ bụrụ na ịma na ị chọrọ I don't want to flirt. Di m anwụgo n'oge enidi m onye enyemaka Chineke ga-ezite gị helping hands mana enwe nwoke ya bịa ka ọ bịa n'ụzọ gị mebi ka gịnị anọdị into relationship me onye kpata ndị Igbo ji ekuchi nwaanyị nkwukwe ya ọzọ agabu aha ekuchi ajadu onye furu efu aha ekuchi ajadu onye rijibu afọ aha ekuchi ajadu onye ohi aha ekuchi maka na ụmụnna ma na onye abụ onye ohi maka na anwụ ike na ebe a na-akụchi ya nkuchi amụọ nwa na ebe den ọbara ohi abata na agbụrụ ahụ a na-ajụrụ ya ese ịgbara mmiri cup of water pụta ezi gbapụ akwụkwọ ụkwụ. You summon nature. Adị m ka chim si kee m wee bịa amara m ụbọchị amụrụ m apụta m nto dịka mmadụ nụọ di since di m ji nwụọ anyị ji bie 18 good years. Nature I've never slept with any man. Ogu ka ọ bụ ị na-atụrụ ndị elu na ndị a na ogu ị na-atụrụ di gị nwere anwụ ogu ị na-atụrụ ndị ichie ebe nna gị ndị be di gị ogu. They are your ancestors. Ha na ndị ya yi na-ekwu onwe ebe nsi mejọ kedu ihe o ji bụrụ di m ga-anwụ obere nwa dị ka m mma anọ sọ m kedu ka m na-esi m ebe ụmụazị anụ na-eme nkwe. I need a helper. Onye ga-anụ m dịka di onye ga-akwụ m n'azụ onye ga-anụ m dịka onye ga-akwụ gị dịka di ahụ bụ
you owe the man an allegiance. For the abet to morgan, okay, that's not the mother, car was a bar or the brother. Uchaya, Iji Milia, Makana, Mona Gana, Madana Gana, Mona Ganaja, Matana Ganaja. You could not read with the feminine or Mapandu, depending in Canaan. They are the fires, the 4 elements. You could chaya because why saying this? You are saying it with pain. In a queer no bimboa. Nanya, as no for no buki de Jawa. Nandem one egg a pantiabu no ogwetor. Yes. Name die for na peto ha peto diha we. When they want to dash into the relationship, they name the hand date. Big men. If we can ask why I just gini ka ogalanya ajegere ije wefe enwe time nda na ji reward mmadu because it wasn't your intention ikwadi itinye here na budget by that only konya mbuburo next 20 years amba na diga ya especially why that devoted their time on their way why everything over na ya at the tail end oboro wa wo ki isi we why he na-ekwu okwu a nature is hearing you ikwucha ya ufuo di mmiri na kpuo continue praying nyo onwe gi 1 month somebody will appear maka Chineke bu ogu ukwu egwu a mana ebe tonda ya no we fire ekwensu bo Facebook. I'm sorry to make use of this word but inokatazie chi gina the man agbakatazie esizie no akpa ya de kan kele mo no de kwazi kan kele news maka no odezi o make upgrade bopụta ga ebe ire ewu ho debe ga ebe ine akụ hang ya ga egbagote and mgbe ya gbagotere ofuri fraps abiazie fo eti bia gbabazia de man na oru horu okeke ruziri gi watch out if the man get you odinda ha da bia come by ha na abia na ntụwanye maka no ihe si na akara aka a na-ezite ndị ahụ ezite if the man turn back ogbaketere azụ no gi nwa no otu ị naka ịnakata ya sizie mba na oruzuru ọrụ gị no Silas ruziri maka Chineke ya atakata afọ nwụọ na ndụ ha na ka nji sị gị ine onwe gị anya ọ bụ na ịgbara ukwu no try it life a balance na ka nji sị gị mfu ụfọdụ n'ime anyị na-agwagharị no sị gị you can never have it all ịma nweta ihe niile ifuru n'ụwa enwere ndị na ubi gị manụ taa ka ihe bụ problem marriage na ha na-enwe se ọ bụrụ ihe ọ na-aya na di mana di ya na-enye ya moto na-enye ya ego na-eme nọ na the man na-ada ekwe ka nya na ya tụka alụ obi ọ na-ewute di lady nwa onye ga-anọ na di kịta poor man ya na nwunye ya na-atụ alụ mana eruzie n'ejo elelele nne gị kpọkarịrị m ego adị ifuru ya ụfọdụ ga-asị gị it is better for them to cry in Dubai than to cry at the village. Good and fine ya ọ chọkọ ọ nọ na Dubai ba akpọchi na village then the man nọzi na the village bịazie nya na ya da atụ alụ owutebie onye me mbịa ngwa gị kedu nke ị chọrọ you can never have it all. Ndị ahụ na-eme ndakaị but you have to give yourself time. Yes, afugo me widow mmadụ zoro ụmụ ya from primary to secondary to university level pọpụ ụmụazị abroad. The widow na enekwa the man na the man were partial stroke. Ọ na the widow no hospital now. The widow told me, Amaro. So he owed the man. The widow na enekwa the man. Now, so he gbokocha onwe ị chọrọ oriri mere ị chọghị ọrụrụ maka nkuchi ahụ ụfọdụ uche na ọsọ mewere dị ihe zụwara m nwa time na-abịa orukwe tọn dị man banye nka oke man ihe na ya nka rụọ ọrụ side ịfụọ ihe unu chọrọ bụ oriri ori nke yere eye ị chọghị ịrụ ọrụ. It's better you don't walk up to your marriage. Je worry gbasatara alụmọ nwere ebe ọ dị izi. Ịrapụgodu dị ita jekwu nwoke ọzọ echi. Enwere time ya bịa gị nwa bụ nwaanyị nwoke ama nchụzi ga-achọ ịkabago nka ndị nwaanyị na-aka nka obobido inwe ọdọ
ma nwoke ma nwaanyị. Yes, nwoke ama na-achụzi gị, especially ndị gwa n'obodo oyibo, ụmụ gị onye ọbụla agbata ọfọ n'ọhịa n'ụzọ. That is when you will need your husband. When we are about companionship. Imaro, I bụ Igbo. Single motherhood and Jehovah na. Onye no ogbapota, onye no ogbapota. What is it for? My husband is cheating on me. A rap with the ogbapota, jekube di mmadụ. Kedu ihe ọ bụ gị na ajadu onye kasị mma? Gị na ajadu onye ka mma? Eh? Digi dey cheat on you. Egbapota ijekubezie di mmadụ. Kedu who is fooling who here? Ge kam na aju. Widowhood is never an identity. Enwe powerful widows who digoro empowered na emem dozo empower. Esem ni bu a widow. Omego bu no omego. Kedu your next available agenda? Enwere ebo dute Abogum Sokoto for 9 years, one in jail for 9 years. The one in jail, where I got there, son. Ebuze Libya. I've never went to Libya. But I've been to Niger. I want to piano Abe Jan or Bojos, AC Kahana Anara. So, if you're never hono dinner, now stand up, Corona Bag. Zoba ha bebere onwe gị ihe na-emenwuru onwe gị. Yes, ịba lọzim. Jụọ ndị na-agba Sokoto, ịba lọzim Sokoto, ịchọ light akpa iri. Driver gbakarịa n'ụzọ, eritu ebe a mamara ịchọ brag dova ma ipu maka na uwe nwụda ka a na-eyi. Na ire onwe gị. Mosipụrụ anya mara ibu a widow. Banyere onwe gị ugwu. Ọzọ bụ eje na-eto onwe gị uru ebe ị na-azụ ahịa. Ụfọdụ ndị widows a na-azụ afịa ụmụ nwoke ka m bịa side a maka na ihe m na-azụ. Ị ga-achọpụta na ịgba most men mara na ị na-azụ secha ndị a na-azụ ahịa ụmụ nwoke ha chọpụta na Igbo ewiri ibugo center of attraction already. Ndị be anyị si ya na-atụ egwu eme gịnị ara ajadu maka na ya ma ebe di emu. Ọmago na di gị anwụgo. So therefore Omancho forgot away he no chiri user. He's free to dabble into you. He's free to talk to you. He's free to bala. Now, yes, all your ogwa. Oh, get all the real fence. If you want to avoid sin, you avoid occasion of sin. Yes. God of widow abokanke sharp sharp. Eku na mi eba. God of widow bụkwa God of planning. Digi nwa ina anya ebe ụmụ gị na-agba ekwe gị enwe anti wetu aka gị jere ebe ihe emenwu. Ebe ị ga-ebidogodu number 1 planning. Jebe class ebe ị ga-emenwu. Ego na-abịazi na upgrade zi onwe gị gradually. Kịta adịghị dị ndụ jee mara ebe ụka anadịghị dị na village. Mara ihe ndị kwesịrị ịmanụ. Mara ihe na-eme na ụmụnna bedi. Mara ihe na-eme na meeting ndị inyom di. Were omume gị dee biography about you. Iwe ike gị na-adịghị ebiri Lagos. Were omume gị dee biography gị. Ọ bụ nwunye chief. Kelas ya afọ dịrị ebe ha batara last year. Di ya na-ekekwa anyị rice. Ọbụrụ ya bụ ya mgbe ị ya ama na rice a adịghị na-eke na ọ dịghị ka ama na ọ gị dịghị daru a na-echi. Anyụọ ihe a ya anyụ n'ọnụ n'ihu. Ọ ya aka ihe asị ọkwa na amara niile di m na-emere ndị thunder fire them. Gị ma na onwe gị idoziri ụzọ gị edozi. Kedu omume gị? Ebe ijeri dị. Ị chọrọ ịma na ihe ụnụ ma bụ nnọọ achọrọ na ọkwa agbasa ntụ nwunye odogwu. Marriage is full of reality. You face life and life face you. What's the probability of na anyị mana dị ndụ taa na anyị ga-anakpọra tete echi? No, is zero. Onye teta dị ndụ Chineke nusi Chineke anya daa. I quote and I say it. Ibụrụ ajadu n'ebe a ifu dị n'ụgharịa. Marry. Maka na ndị asị gị n'ụgharịa dị ijekwukwu ụmụ ha na-asị nwa ha kere ihe eju nwaanyị ọ bụrụ ajadu.
That's why I didn't get you for the deba. Also, Gajadu remarry, come here, another dim mother, carry marry. Then we are working what as Yagi Badger or see why you get what at the Kegam. Marry. If for that white, I no go wear them the second time. Ta! You go approach. Approach him, go Osiade. But can approach on a chocona. Bonyara. I had a quick idea game. Can work the reality of life. Okay, head. I don't pay in so me a man a mama case a pen to your case a try man. Everybody would this. The mother got rap on a key, Iburo begin. But it all was on your gonna sit and a windy and almost your name. Yes. So, Adema advice widows Hijoku Okorobia. You are in a mess you will go up. Because so you know why you charge a corner. And the Mara no why we are so much. I got call you with him before why I top of on our we are moved by emotions. Unless my buzipa apona. Anyhow, when I get an answer, and they'll put up and that and up. Yes. Oya kandi boji me ihe nkuchia. Ko that kagiwa nwa ajadu nwa onu okwu. Nwe ugwu. O mekwuru nwa anya ajadu ada akwari nwoke kuchigo gi. Enwe ike imeru nwoke ozo ebe a. Ene katazi okeke ge lewo okafo kuchie go okafo ekuchie gi till you die mechi anya. Manata I'm not a gospel man kuchi o. Ina ebe ka afọ nwoke na ekuchi nwa. Onye obona chọrọ hit and run game now. Yes. Nwoke na bekuta hit and run game. Nwere onye chọrọ ibu responsibility. Mana ifu nwoke kuchiri ajadu n'oge gbo ahụ. Omago no onye nwa the full responsibility ebu yo ụmụazị abụọ ọrụ ya. Ọmazugide unu zụkpọ unu. Ada ezi ezo. Unu na Nigeria anya asị nna. Mana taa ihe afọ ụfọdụ di ha nwu. O jezuo na bed niile. Ịkpa ya aka n'ọnụ sị ga agụ mmụọ ka agụ mmadụ. Agụ na agodu you have to have limits. Ọ bụrụ bed niile ka a na-arịgari. Ịma. Okay, Mariata. My mother gwara m ya. Ọ bụrụ akwa niile ka a na-eme nrigo. Enwere akwa ya eme nrigo ya akwa agbajie ugwu. Yes, channel life. For the hand will be ham. Up one easy. Or you put up watch. Or one spray until you go tire now. Spray here at one easy gas what? For that second, I don't want to look at my problem. Money, I'm going to do. You look go do that. I'm going to try you look problem. I'm catching the problem. I need me. If one is in my channel, yeah, one need is in a belly. Ala jolo ibe mazo ozodimma o ye bere yawo omo gi bata mommy go tekpara inya ye bada e ba be gi yipu akpoko gbase kwa dinara ana ihe ahụ dikwa abịakwa na akụkụ di na ire amamu na ghọtakwa ihe dị na ndụ a. You will want to look at your problem. Anumanu o me mfoforo ndị na-ede na Facebook, he's not looking under our problem, she is happy. Ta jesu ike ba uno se so ino kata otu no ihe gị na mmadụ bidoro na university na anọchọgide to ụmụazị etonitecha anakata ofu onye agbata imitu ntiwa ese maka na ole eme ki waves that he's happy ka gbawa dos ya mazuzu processor maka ị na-akọ yeli na efo obo ka e wee chụcha BP mana ọnọdụ ruo onwe at her own leisure time until I bet you and I shock you. She wish, oh, I wish my marriage is like this. Enwere onye na-achọ ọrụ cha ka abosa. Ọkụkọ sị ihe na-ewute ya bụ maka na ya nwụrụ onwe ike kọma na ọ bụ na-emechakwa ewerekwa isi anya ụmụazị. Yes. Yenje kowo ụfọdụ okwu a bụ ka ọnwụ ike ịnọ ya ebe a o si ebe a baa ka ọzọ na-abịa ebe a. So ka ndị
o megoro eme ka ha yi itoghị ka e wee fụ ụfọdụ n'ime anyị bụrụ ndị nugoro ụdịdị ha nwụrụ ụfọdụ agba ọsọ be di ha mana ọkwa ndị na-anata ụlọ every year o mana ọnwụ di emego ha agba ọsọ be di ha gịnị na-achụ ha maka na ha bata ebe ahụ onye ha kwobi ebe ahụ eme ike agwụgo ha na-asị ekwu na mma ebido ya ahịa spend no less than 2 hours or 3 hours ebe ahụ biko mma abịa na nchịkọta na mbido taa kwugide okwu egwu echi ruo nwanne echi ajọ nwaanyị bụ ajọ nwaanyị ajọ nwoke bụ ajọ nwoke please reason am biko ekwuru m next week Sunday ka anyị ga-emechi ndị widow afọ biko awa kam nọmba ka dịkwa ebe ọka for ndị chọrọ ịgbara ndị widows Christmas anyị enweta ego mmadụ n'Enugu and Abakaliki nweta na Owerri anyị na-achọ from Lagos anyị fụzikwa ndị Lagos onye anyị ma atrust rụọrọ anyị ọrụ na Lagos wike kere anyị ndị widows ihe save the widows anyị chinefu anyị na-expand na-agbawanye onwere onye asị dị enwu ihe anyị na-ekwu okwu bụ asị na ọ bụrụ na ejighị ọnwụnwa atọ dịka a na-anwụ anwụ jee na mọchụarị enwe ndị na-ebe ahụ di mmadụ gasị ebe ahụ nwaanyị a chọrọ ijeje fokịta tụọ ka ọ dị ọ na-ede ihe n'iru akwụkwọ m ebe ahụ ọ dị last week taa kịta anya bụzi onye chi anya mmiri n'anya na-ebe ọ nakatọsị nke mgbe ya ebidoro ahụhụ ụra nsị a na-eka ya rahụcha n'ọka o si adị maka ọka mere eme 4 days ago accident si a na-eka ya arahụ ụra sị m na ụra nsị aṅụkwana ọgwụ ụra o with time abịazie enyi ya eketa ọ pụtụ gị n'ahụ iyipụchazi akwa ụjụ ọ pụọ gị n'ahụ then the reality will set in maka mgbe ahụ iyi akwa ụjụ ndị mmadụ ya na-emetere gị ebere then iyipụchazi akwa ụjụ ịkwadobezie na-aga n'ụzọ enwere onye fụ gị ma na-ebu ebudo ọ ihe itizie ihe n'ike ikpoghe anya mmiri ibechakwa efichakwa ụkwa na-aga ụmụnne m anyị ga-abịa n'isi nchịkọta taa ntega aka ha nke masị na ntega anyị ya ga aha ka mkpọta kama ihe anyị na-ekwu okwu ebo anyị nọ n'ụwa a na-anwụ anwụ biko mara ihe asị gị mara mmiri n'izu ọzọ next week Sunday anyị ama-eme live video that day ka anyị eme ihe then on 26 nwe live video anyị eme with onwe nwanne anyị na abroad prọfesọ na-ama akwamohu onye wakpọrọ m si m na onwe video ya chọ ka mụ na ya na-akụ ya about Igbo value system so ọ ga-abụ 26 anyị na-eme fix ya by 9 o'clock in the morning by then 26 Boxing Day anyị mesịa ya na ọtọ ehihie onwe ọ chọziri ịpụ apụ so ka anyị nwee ike tee ya ọnụ ihe anyị ji ekwu ọtụtụ ihe ebe a bụ mara na mmụta na mmụrụ Igbo ofu otu ọbụla ya dị a na-enye then 2025 save the video ga-ebido ọrụ MC ị na-agba nkwụ na-eje ụka nwa na-echi ọzọ ị na-eme nke ọbụla ị na-eme anyị ga-abịanye ha aka chi ọchị wechi ya ntị azụ ka eze wee nara ikuku ihe bụ ọchị kedu ihe bụ ọchị ọchị bụ iwechi ya ntị azụ ka eze wee nara gịnị ikuku maka ọdịmma nke ahụ na nke mkpụrụ obi ọha ncha abịa biko ebe hunehune dị otu a ka ka hunehune ji adị anyị abịa na nchịkọta anyị na-asị ụnụ daalụ ndemere biko ọ bụrụ na di gị ka dị ndụ ịka winiri awọdụ ọ bụkwa na nwunye gị ka dị ndụ ịka winiri awọdụ ọtụtụ n'ime ụlọ bụ keta aka unu na-ajụ ya na ene ha anya n'isi chọọchị nata ndị kpọrọ anyị na fon ụnụ ka ihe ha kwuru ndị Igbo si na nwaanyị na-akọta ka esi ara ya den ndị ajadu anyị jụrụ ajụ na-eme enyi kwuru na mgbe ụfọdụ ọ bụghị ihe ị chọrọ ka nwoke gị na ya na-eme enyi ga-eme nyanwa ga-agwa gị taịm ọ ga-ejiri ya ụnụ nọrọ ya ka ha na-ekwu ya ịjụ emechi ụzọ esi eweta ego ahụ adịgodigo gwa gị nọ mgbe ya ji chọọ mana ọ bụ ike dị gị dị ndụ egwu ya dị gị si I'm not in the mood oji nwaanyị hapụ ụfọdụ ndị bata akata abata leti gazie through the video ka ị na-eso oke efe ihe dị ebe ahụ ntega aka ha nke m so ị kawa ahụ na-eru anya ọfụma maka ndogo maka ịnụ ya yo
ọ bụrụ kwa anyị ike iche ma ọ na-arụ ka n'ihe afịka ọ mmadụ akwado na buutu moto pịachie iche ka egwu nwa ebere oge 2 hours ejebata asị gị na ya tali gbọchụarị ese 1 week 2 weeks 1 month akaba kpana gha posta agba ịgha aka n'isisi ihe nke ọ bụ eziokwu ka ọ basị nwa ebere oge ije ime ya bere white jee telo ga na-emeshọ ga kwesị ọ bụrụ kwana eziokwu ọma na-emetụcha gị na maka na ndị mmadụ nọ be gị ụmụnne gị nwee ike na-agara ụtụtụ awụọ gị ahụ siri gị mmiri ọkụ a na-asa abụ gị maka ịnọzi ọdụ ka nwa ọfụrụ a na-apa gị apa maka eme ka ezi mee ịgharapụkwuo nke ịnụzie ya wa ambulance na-ebe nwee inepụ anya na akpati ise onye na-ekubu ume bụ onye di ya eje unu ka fada okwuchukwu niile ha na-ekwu ebe ahụ nene ndị di ha nwụrụ na yọng a na-akwa di ya onwe okwuchukwu ha na-ekwu ebe enwe nke na-abakpado ọnwụ ike osi ọ na-anụrụ yes ọ ndị jetagoro ahụ ụmụ nwaanyị akagoro nka di ha nọrọ ụmụ ha nwoke anọ dị ọkpara mmadụ ịnọrị mmadụ maka ihe full-fledged man ị na-arịa anya efu ụmụ gị ka ha nọ n'ikem ọnya bụ your joy ka bi nọkata efu ụmụ nwaori Igbo ụmụazị ka na-atụtụ komkom ma ndị eku n'aka oh God enwerọ m ihe mma m ekwu till tomorrow I regard polygamy than widowhood. Igbo mụrụ nze m ọzọ daalụ.